ngwana ka imewe ọbalọra eji megbu nwa wee na-ekene native doctor ọfọma ndụka chief priest obi eziokwu Chineke ga-adị onye ide atọ onye obodo na-ede atọ okwu ide atọ n'ọdụ ka a nwụrụ na mmanwụ onye bụ lida obi eziokwu Chineke traditional outreach yo worldwide niile nwoke mmanwụ na ga-adị n'ụlọ ọkwa n'ọnya ọbala atụla anụmogolioko ndị mmiri ga-ejela ozi obi eziokwu Chineke bịa ọzọ ekene gị nnekwute mmadụ ọgwụ ọkụ ọgwụ ka unu ji kalesịa dibịa na-eme ọbala ọra n'ọkwa gị mere nke a na-ahụ anya ezigbo mmadụ onye bụ ọkụ ere nọ wekwana unu mere ọlụ dibịa oji wee baa n'elu akwụkwọ ada dị n'elu Facebook amala ya na ka imewe ọbala ọra wekwana ịgwa mmanwụ na-ekwu